Igbo mmanụ. There are some of the misconception and lack of understanding. Ọtụtụ ụmụnna anyị na-eme ha na-generalize okwu a ka gasị na ha bụ ofu okwu. Nke mbụ bụ ohu. O nwere ihe ndị Igbo na-akpọ ohu. Ọtụtụ ndị ọgaranya oge ahụ gbara mgbere ohu. Ndị agbata n'ohu bụ ndị na-arụrụ ndị ọgaranya ọrụ na be ya. Ọ na-akwụkwa ha ụgwọ. Ọ na-take care of their welfare. Amarọ m ihe a na-akpọ ya n'oyibo. Ọ ya ka m ka idere nye n'ozi edemede. Ohu na ndị a bụ ndị agbata n'ohu. Enutugo ya bụ ihe mbụ. Nke abụọ, osu. Osu na ndị a bụ osu ka ndụ oge anyị ọfụma. Ohu na osu abụghị ofu. Osu bụ ndị gbagarụ n'arụnsị were anya mmiri wee kọwara arụnsị na ihe ha ji wee bịa ka ichekwaba anyị, chekwaba ụmụ anyị nwa ga-abịa n'ọdịnihu. Ndị Igbo kwenyere na onye ọbụla gbaga n'arụnsị na arụnsị echegodo onye ahụ na onweghị ihe ha nwere intact imekọ uche onye ahụ, na ọ bụ ndị gọrọ onwe ha arụnsị. Ị nụrụ ya ọfụma? Onye kpatara matapụrụ gbuo na ndị gbuo na-asọgarụ osu. Ha na-ewe ha as an half cask. Nke mmechi bụ nke ikpetemazụ amoosu. Ịbịa n'oge gboo, o nweghị ihe dị ka amoosu, mana that word witchcraft, ndị Igbo nekọtara anya ha ama ihe ha ji esi wee kọnwa nwunye n'ala Igbo. Ha wee si na ndị a bụ ama osu. Esi from osu wee drive that word amoosu. Mana ndị akọwara unu ihe gbasatara amoosu. Ọ ga-ebe m otu a. Ndewo na isonyere tụsaa ka ụmụnna anyị mụta ihe ga-enyere ndụ ha aka. Aka mbụ onye nke gị bụ Maazị UC. Sonyesiere m ike n'ihe na-eme na my YouTube page ka o wee dị mma. Cheta na anụta ka arụ eze bụkwanụ ya bụ na eze na-achị ọfụma. Igbo deme deme.